eze n'enu ụwa nke a bụ Chukwu Olisa onye Chukwu mele eze ego n'ibe ọ bụ onye ke mụ na-ekwuzi maka ya Chief Vincent Anyanwụ Ezudode onye Chukwu mele eze wenyezie ya ego ka o wenyeziele m mgbenye aka ezi ome ọgọchebe n'ihu nkwa onye na-emeze n'ọbụ Chukwu Olisa onye Chimeleze golibe Chinemeze me eze na osi na chi n'ụwa mbosi jikelu onye na n'ụwa ka oge elifo ya bụ Chukwu kesie mmadụ n'ụwa onyezie ya ife ọ ga-abụ Ezudode nwoke ọma Chukwu gọziri ya gọzi Chukwu meli ya eze na nwanụ ka iwelu onye elu m ogbenye aka odogwu nwoke eji ebe n'ilu aka na-eme ọgọdalụ Ezudode na Malaysia agụ nwoke chi gọzila gọzi onye ka anyị na-ekwu Ezudo na Malaysia Ezudo bịadenu Ezudo na Malaysia Ezudo na Malaysia Ezudo na Malaysia onye ka anyị na-ekwu dinu Ezudo na Malaysia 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 odogwu Chukwu gọzila gọzi agụ nwoke eji Ezudo na Malaysia Ezudo na Malaysia onye ka anyị na-ekwu Ezudo na Malaysia Ezudo na Malaysia agụ nwoke ejebe n'ilu n'ụwa agụ nwa mụrụ n'Imo steeti odogwu chi gọzila gọzi Chief Vincent Nwanyanwụ dajo nwa mamanụ Americana restaurant na Kepong God yadinu odogwu nwoke Americana restaurant ebe anyị na-eju ebe anyị na-enwe aṅụli a na-enye anya n'ịjaka na Malaysia God yadinu Chukwu gọzili ya gọzisi imebe ọgọ jebe n'ilu Ezudo jebe n'ilu agụ nwoke n'ihe adịrị aka na-eme ọgọ dalụ ijele okene na ijebe n'ilu n'ụwa Chief Vincent Anyanwụ Dato Director Vezin Sandam Daihat Chairman and Managing Director Americana Restaurant and Bar Kepong, Malaysia Chairman Vezin Properties and Real Estate Nigeria Limited Chairman Vezin Nigeria Limited Chairman Americana Hotels Able Treasurer Owerri Welfare Union Malaysia Baba Water Akenas Igbo na Kepong Able Patron Omudo Social Club nke Malaysia Patron Ọganiru Social Club Malaysia Patron
aka Progressive Union Malaysia, award winner of African Desperate Businessman 2016 in Holland, a philanthropist and helper of the oppressed, member Ohaneze Ndị Igbo Welfare Committee Malaysia, Ezudod nke mbụ na Malaysia, odogwu nwoke nke si Owerri Ngakpala Imo steeti wee bịa. Anyị si n'oyi adịla ya mma, Ezudod jebe n'ihu ka anyị gbalụzie na ego ọnwụ nkwa. Ezudo na Malaysia. Ezudo na Malaysia. Odogwu nwoke jeje Babilinu. Ezudo na Malaysia. Ezomogo ni yadililinu. Ezudo na Malaysia. Ezudo bilinu. Ezudo na Malaysia. Ezudo dalu. Ezudo na Malaysia. Isi mụ kelee ndị oyi gị nụ na ndị gị na-aba na-emekọnụ. Isi na nkelezi elu gị ndị ezi oyi gị na ofu obi nwanne Amaka International Club nke Malaysia. Isi kwa na mụ kene ndị oyi gị na ofu obi Progressive Union International nke Malaysia. Isi kwa na nkene ndị oyi gị na ofu obi Progressive International Club nke Malaysia. Isi na mụ kene Igwe Castro eze ndị Igbo na Holland. Ọnọdụ dike mma odogwu agụ nwoke bịakele achịka iseje odogwu n'ịdụsọ Dr. Owele Patrick Onwubiko ọnata dike mma na-achị. Isi kwa na mụ kenezi elu gị eze ndị Igbo gburugburu na Malaysia, Chief Emmanuel Mmadụabụchukwu Asianya, Ịmasị Ndegu Emmanuel General, eze ndị Igbo na Malaysia. Isi na anyị kene Chief Comrade Chike Asiegbu, eze ukwu Mbi na Malaysia, odogwu ya adịla mma. Ezudo bilinu agụ nwoke n'ihi adị odogwu ya eje Babilinu American Restaurant na Kepong Godad, ebe anyị na-ezuli ike, ebe anyị na-enwe aṅụlinu anelia na michaka n'ọbụzi ife mụ na-ekwu. Odogwu nwoke chi gozila gozi. Isi na anyị kene Chief Honorable Eze Akọnobi, eze ndị Igbo na Kepong Malaysia, odogwu nwoke oyi adịla mma, ife dị mma tiziele ya egwuru n'ụwa nke. Isi na mụ kenezie ezigbo oyi ji aka gị metela onwe gị. Chief Peter Igweji Chinyere onye ọma dato 119 Abuja District na Makota Sharas nke Malaysia, dato jebe n'ilu. Sir Henry D. Oduenyi odogwu si Holland oje, odogwu na Holland.
na mụ kene Chief Ikenga alụsị agwọ ọtọ efe na Malaysia ya na ndị kabinet ya niile. Isikwa na mụ kene Mayor Ọnwa na Ọha Ọzara Ọnwa na-etili ọla jebe n'ihu. Ebe kwedike bili agụ nwoke n'ihi adịlịlị onye nweli n'owelibe ebe kwedike jebe n'ihu. Chief Douglas Mosu ebe kwedike na Malaysia. Ezudo dadenu Ezudo na Malaysia. Ezudo dadi Ezudo na Malaysia. Ezudo na Malaysia. Ezudo na Malaysia. Ezudo lidusom Ezudo na Malaysia. Ezudo dadi Ezudo na Malaysia. Ezudo na ijebe n'ilu nwoke jejebe. Ezudo dadi Ezudo na Malaysia. Ezudo bịadenu. Isi na mụ kene ndị niile na-alụ ọlụ na Americana Restaurant and Bar Kepong. Na mụ kelezikwo ndị enyi gị niile ma ndị na-abịa azụ afịa na Americana Restaurant. Isi na Chukwu ga-egozi fencha n'otu n'otu na ngozi Chukwu lutesi efe aka. Americana Restaurant na Kepong ka ọ ga-adịnu ebe anyị na-eju ndụ mmanụ ebe anyị na-eju ike ife ọbụ na ịchọla chọọ eziokwu n'ọdị ya ịchọla anụ agwụọla gwọ ịchọla azụ ndị n'ọdị anelie na michaka ife dị mma n'anya sojenu. Ezudo dị Ezudo dadinu Ezudo na Male Ezudo na Male Ezudo dị adịnu Ezudo na Malaysia. Ebe niile nwa Ezudo na Malaysia. Ezudo dị adịnu Ezudo na Malaysia. Ezudo na Malaysia. Ezudo na Malaysia. Ezudo na Malaysia. Ezudo na